nọ nnukwu ihe anya mmiri na nnukwu iru uju mana ọ bụ ihe ntụgharị uche nyere ezinụlọ ma ndị na-alụ ọrụ n'ụlọ mgbasa ozi anyị ABS na ndị na-echere anyị ezi echiche maka ma ezinụlọ ndị bụ Obinyelaku maka ọnwụ onye nke anyị bụ Maazị Ifeanyị Ogechukwu Obinyelaku bụ onye yarachara ahụ ntakịrị oge wee rapụ ụwa oge ọ gabara ezumike dịka a na-eme kwa afọ ọbụla maka onye na-alụ olu oyibo. Ya bụ mmemme akwamozu bụ nke mere na ngurube ha dị n'ọrụ ukwu na kasụl Idemili North. Onye nta akụkọ anyị Kenechukwu Chukwudị wetara anyị akụkọ. N'okwuchukwu ya, onye bụvugoro bishọp nke Anglican Diocese isi kwatọ Right Reverend Samuel Chukwuka gwara ndị otu Kristi ịdị njikere ịgba ọsọ eluigwe ka ha wee baa na ya site na ibi ndụ dịka Chukwu si wee chọọ n'akwụkwọ nsọ ya yanakwa inwe nnukwu okwukwe kwụsiri ike. Ka ọ na-agwa ndị nta akụkọ ABS okwu dịka enyichara nwanne ya nwoke nke izizi bụ Maazị Nnaemeka Obinyelaku kọwara ya dịka onye na-anọ nwayọ, onye na-akwanyere mmadụ ugwu, bụkwara nnukwu onye ihe ezinụlọ na-emetụta nke ọ ka nabatara ọnwụ ya dịka o si mee. Onye isi oche nke ụlọ mgbasa ozi ABS bụ Maazị Chris Okwu, onye nke Director News and Current Affairs bụ Odoziakụ Judy Jeff Nwabueze nọchitere anya ya mgbe ọ na-akasi ezinụlọ ahụ obi, kwuru na Ifeanyị bụ onye na-alụ ọlụ ya ọfụma, bụkwara onye obi umeala, onye ya na ya na-alụkọ ọlụ na ụlọ mgbasa ozi ABS bụ Odoziakụ Stella Igboka kwuputere nnukwu mwute ya maka ọnwụ Ifeanyị, kwuru na ọ bụ ezigbo mmadụ ma kpekwa ekpere ka Chukwu nabata mkpụrụ obi ya na ndokwa site na ọrụ ukwu nke dị n'okpuru ọchịchị Idemili North. Aha m bụ Kenechukwu Chukwudị.